nanu kwaye chai achọ m igbo oge ọnụ hwekwerechi ọnwa nọ ọnụ nwanyị mba nnọ awụchashiala n'ogidigba ọwụ to mere ụmụnne m anụ m otu nwanne anyị nwanyị kpọm na fon si nwanyị mba nọ m za ya sị na m lederele ya akụkọ n'ugbo ene ma werekwa egbotoro ụmụnne anyị na ha tụledele mmanya ikpe ma ọ wụrụ na ikpe mara ya ya gaa n'ihu sị m na ya alụọla di na ya na di ebi n'obiọma na ya awara awara aka na-atụtụta ego na kemgbe ya ji lụọ di enupụbere di ya isi mbụ na ebe di ya si ya nọrọ wee ebe ya na-anọ ya mụkwarala ndị di ya two beautiful girls. As a matter of fact, na ya ka na-atụ ime not that nwa shigere ike mana o nwere ihe mere nọ aka kpara ede n'isi ya ebe ṅụm nwanyị mba nọ m za ọ sị nwa ya kenta na ọ nọ only a year and mgbe ya na di ya nọ n'obiọma n'otu abalị ndị oshi adade ha mpakwute ha n'ike na ebebe ndị oshi dị fully armed tutut ọ ya ka ha nachara di ya ego chiri jewelries ya ọ nọ lee ya si ya madam na ya bịagodo na ego ha lere anya awụ ihe ha nwụrụ dị afọ na ha chọrọ makeup nwanyị mba nọ m za na ndị oshi abụọ na ha bucha egbe ogologo ewu ha ka gịnị onye isi ha ka ọ kacha n'isi gbara dị udu akala anya abụọ pọpụta ya si ya kama na ya makpuru ebe a makpowere di ya nọ n'ala ebe a marụrụrụ after ha eweshichara ihe niile ha nwere nye ndị oshi zuru ha onye isi ya si ya madam ya si na powder o tere n'olu na ọ dịkwa nnọọ ka powder ahụ ọ dị enticing na ya dịdele ka ya n'oshi powder n'ihi na ya jọsọrọ ụcha ahụ nọọ nlaba ka ya na di ya labara before ihe ahụ eme onye oshi nọ ntere ewere imi ya tụkwasị ya n'olu ushi powder nọ ntara shetụ ya sị ngwa ya nyere ya aka kpuchie nwe ya rịọ elu rịọ ala tie gbatịa mgbe di ya na-ewelitela ọnụ sị biko biko ha enyelige na gị n'otu di ya ewelite ha ọnụ ọzọ sị biko na nwunye na onye ga nwa ara ha enyelige ha enu na ntị gị n'otu sọkwa the next one na ọwụ otu ọnụ egbe ka a ga-enye ya nọrọ nwayọ tile ha emechaa na-eme na nwanyị mba nọ m za ya ehujie n'akwa ya sị na ọ na steji a ka nọ onye kemgbe arịgoro gbajuru ya igwe tara ya mmarituo gaa were oche nọrọ ọdụ jikwa egbe n'aka nwanne ya nwoke arịgoro ha gbajikwa ya igwe tara ya mma ya rituo otu a ka ndị oshi abụọ ahụ siri wakpo ya nara ihe n'ike taa ya otenara ogum na otenara nwa ha taa ya n'ihu di ya nga ka ihe niile a na-emega ha ewere gị ọnụ ntara ihe zutere uwe onwe ha na-eshi ya ehuji n'akwa di ya bịa ntụrụ na-ara ya anya na-ekpu ya anya na-ara ya anya ekpu ya anya ihe na-ele si na ihe mmụọ ya na-agwa ya na ọnụ ya kwuocha ya na ya achọghị koji mana asị nwoke ya wụ ya ga-eme ihe dị ya mma nwanyị mba nọ m za ya ghọtaghị ebe di ya gara ya hụ na di ya wesigara ya iwe instead ya hụ na di ya iwe na ọnọm ejule ya obi ya na-ajụkwana sọ gịnị wu nke ya pa ọ bụrụ na ihe tiri ndị oshi ya ndị oshi bịakwara n'ụlọ enwe mgbe ọwụ fọt ya na ha kpara ya agwa ọjọọ ya elu na ihe niile mere n'ihu di ya nwanyị mba nọ nza di ya sị na ya bido gwawa ya na ya adịla filthy na ya rere na ya dịzihụ samsam na ya dịzihụ neat na ezuzighụ na ya gwara agwụ na ndị ahụ ewerele ha beauty la na ndị ahụ ewerele love ya nwere ebe ya nọ la na ndị ahụ ewerele care ndị ahụ ewerele otu esi ahụta ya si nwunye na ha jiri ya la ya rịọwa di ya soko okwugo ote na ya biko na ekwekwele ka ntị ọzọ nụ ya na ndị oshi nọbịara n'ụlọ ha rịrị ya elu na ya aga ahụ ihu eji aga nwanyị mba nọ nza ọ sị di elege si na wel na enweghị onye ga-anụ ya ma ọ bụrụ na ya play along ya jụwa di ya sị lee na ụdị ọ chọrọ ka eji play along di ya si ya datina na ọ ga-emere ọnụ ya rie na o lekwele anya na ya na-abụọ ga-ashi akwa bed again no ya sị di ya nsogbu anọ na ya ga na-aga ụlọ ọgwụ every month until ya dị sure na enwe ihe gara ngụ na system ya di ya elekiri ya gbakum sọ dị egwu nwanyị mba nọ nza ụzọ every night di ya eshi azụ ụlọ kpekpute nwaanyị ọzọ
gwa ya sị na ye ma anya ka ahụ ya na ọ dị only way ya ga-eje heal from ihe mere nọ na ye ma anya ka ahụ ga ihe mege nọ otu aka di ga-eshi kpọrọ nwaanyị ọzọ gaa na the other room guest room ga ebe ahụ ga lakpụrụchi ihe n'ụkọtụ 6 o'clock dị gị ala na mgbe ụfọdụ ime abalị di ya ekpute na kitchen ebe were nri eshiri ga-ewegara the girl after o zochara ya igwe ya nọkwa n'ime ụlọ na-ehibi anya mmiri nwamba na every month ya ga test ga-elekwe na doctor lectures ya de samsam every month ya ga-alọtakwa ya were kwe result nye di esilekwe result for this month di esi ewepụ ya ihe a n'ihu biko na ote ka agagidere result every month for 7 good months enweghị ihe dịka traces of ọrịa obiri na jọcha ọrịa na-akwesịghị ekwesị n'ihi na even after that day ndị alawara na ya gwara agawa ụlọ ọgwụ kọsara dọkịta ihe mere na awụghị ya ọgwụ n'ahụ ma injection maka mkpụrụ na awụghịrị ya ọgwụ n'ahụ we ya antibiotics n'ahụ sanya system that same day ya gwara agawa ụlọ ọgwụ gawewe onwe ya bidozie menwezie test every month for 7 good months di ya nọkete every night ọ ga-eburu nwaanyị shazu ụlọ baiga na guest room ya jụwa di esi ihe emene 7 months this thing mere na ya ediele too much na ole otu ọ chọrọ ka marriage ya dịrị di ya gwa ya sị na ọ bụrụ na ya chọọ ka ya busha ya kọrọ ọha na eze ihe mere nọ na ya mechie ọnụ ya jiri n'ọwa ya mechie ọnụ na picture of ihe ya hụrụ apụbeghị n'isi na ebe ndị ochie amakpu were ya ejiwa ya welite ihu egbe ego anya na-ele otu onye nwoke ibe ya onye ochie for that matter shazonwu na igwe na the picture ekweghị ịpụ ya ịpụ n'isi until ya hilie na enweghị ya na enwere na marriage ha ga-adịzikọ contract elekọta ụmụaka ya ga-enye financial support mee ihe a father nwere ike ime mana o leziri anya ihe a husband nwere ike imere nwunye na ụmụ ihe ndị ahụ adịzi na ya achọ ma ọ bụrụkwa na ya achọghị ya like that na ka ekwuo ihe mere nọ kwote ndị ochie sheri ya ele nwe nwoke ga-ana ya obi adị ya mma ọ sị ya na-ele die legidezie ihe elegidere di ya 1 year aga the same house 2 years aga the same house o ruo na December na enwekwara na nwoke enye gị nsogbu nwokorobịa na-egbu ya because ya gbaghazighị ring ya na-egbu ya shirishiri na ya gwa the man na ya nọ na marriage mana marriage ya na ọ dị complicated na ya need time ịma ebe the marriage take gị ebe ya na this marriage na head the man as okay mgbe ụfọdụ ya akpọkwa ya na phone si ya how are you ụmụaka kwa mgbe ọkpụ ya wụ n'oge ehihie mgbe ọ mara na ya nọrọ na shade ọ naghị akpọ ya n'abalị ọ nọkwa na-akpọ ya n'ọkọtụ ya sị ụmụaka dịcha fine ọ sị ya na ọ gịnịkwa na ihe gaga ya sị ya na ọ private issue na ya sọ ọtụcha onwe ya ga-eme ka ya ma the man as okay nwekwanụ ndidi kemgbe 6 months ya matara this guy na otu aka ọ na-abịa ọbịakwa ọzụrụkwa ihe kwụọ ya ụgwọ hapụrụ ya change lawakwa gwakwa ya sị ya na anya aka nụkwa ebe na olu like a married woman na ya ekwuli ya ma na ọ nọ na marriage na ọ naghị agbara nga ya na efile na wee single mother or something na ya onwe wee single father na nwunye mụrụ ya ofu mkpọrọ nwa nwaanyị gawa ịmụ moto ọ gara ịmụ moto ebe ya rejistara ya ka ọ mụọ moto nga the guy nyere were steering mkpa nwunye n'aka nwunye ele ha anya makpọ merod moto arịa ya elu ka nwunye shi nwụla ha nwoke ya mkpụrụ obi na sis ahụ ya na ọrụ onwe na ọ gaghị ahụ ịhụ nwaanyị ọzọ bara ya anya mana ya amaghị ihe eji sị ka ya jụgodi ya sị madam dịka ewekwala iwe ka ọ na ọgbaghọrị gị na ojidi Chukwu emekwe na ebere ya gwazie ya straight off na ya ji ma ya nọ na marriage mana marriage ya na ọ dị complicated na ọ hope o nyere ya ya jiri na ọkwa pe ya na this man awụrụ friends na nwamba nọ o ruole na this Christmas ya gwa di si ya na ha ga-alakwa Christmas DSCS why not na ha ga-ala emere provisions o shwa ihe enweghị di ya zụrụ nne na nne nothing ihe ọ gwara ya wụ na ya sort onwe ya mege business and business ya mege onye nyere ego eji emege business na ọwụ last born nne ya the ego a batara na dia we dia we ya na akwakwanụ dia support si ya na ya nwe don worry na enwere ego ya na ele anya before this thing eme so it's not like business ya mege not dia mepere na no ye shize ba sort ọzọrọ nne na nne ihe ye rute na this Christmas wine ban no nza na dia ha ga-ala on the 21st ruo 21st ha alakwana la ya si ya ga-ala ụmụnna ya ya eruola ụmụnna ya kọrọ nne na nna ya ihe mere n'otu o shiri mee mgbe ihe mere na how long and ihe ya gabigaga na otu ya marriage ya shidere ha etie jụọ esele ihe ya si na ya ọdịla ọ ga-adị na di ya fiala ya n'anya na every night ka o ji ebu ụmụ agbọghọbịa different women not even one person different na at least ya akata ya mma na ya gaga ụlọ ọgwụ every month nke na-eme ka ọ ga-eleta result hụ na enwe ihe dị wrong mana ọ filizie na ụbọchị n'ite ọ ga-eji mee ka dị ya mma di ya nọkete
Yon every night ye gburu nwanyị new Ghana gị na ime abalị ya Ghana kitchen ga were nri eshi ya gakwuna na enye nwa ha erie every night different girls na ya nwa akata ya mma ya ji result ya for 7 good months na ọ dị samsam na ihe ọ ebuge every time na ọ bụrụ na ọ ga-eme all these things n'ihu ya na ọ bụrụ na ya na ya abụọ dozigodu ma nwe ihe ndị ahụ enweghị ọ ga-awụrụ ya the respect anọzi there the love anọzi there therefore na ya chọrọ divorce ụmụnne legokwu ahụ taa ya eze si ọ bụrụ na ọ gị ga-anọ n'ime ụlọ gị na abụrụ na ihe emere kemgbe ọ wụzi ihe mere m nso ihe mene 2 years no ihe linga ọnọkwa n'elu ụmụ amobia ọsọkwa na ọgawa hụta egburu ya na-abịa n'ụlọ m different women no he was only looking for an opportunity to live his life his own lifestyle olive na nwanne ha ka ha ga in danger with this type of man not the promiscuous na ihe ọbụla ọ chọrọ na ha ga grant ya nga ka no conclude na ha bịa were ihe ha kwuru na ụmụnne ezipụta ndị adamande gịnị abịa n'ụlọ ebe ndị die ha bịara die na ụmụnne nọ ndị eda 3 or 4 abịa jee ha ojisi biko na nwa ha nwaanyị lọtara ọ gwala ha ihe mere na otu shiri everything na ha si biko si bịa ejie ha na ha bịa weghara ihe ha kwuru n'isi na ọ si ya na-alụgachi nwaanyị mba nnọ nza ọ si the next call ọzọ receive die na asọ n'ụlọ ọgwụ na the news na ọ bịara dịka shock na ya gwaghị ya agwa na ya agbagharakwara ya efiri na ya ga-agbaghara na this Christmas na ya biko emekwala this thing ya na-agwazi die si biko na ihe anụ ntara ya gwara si ya gwara ya ejila ọnụ ya kwuo the thing kọrọ ndị chọrọ ike kọrọ ụmụnne na ọ kpọta ụmụnna ka ya gwanụ ndị di ya ka ya kọkwa akọkọ ihe niile mere nọ na obi ya nọzi ebe ahụ na marriage na ọbụla na ya bịa nara ihe ya kwuru n'isi ese ka ha abụọ gawa their separate ways na nwaanyị mba nnọ nza na ozi ebe a nọ n'elu ya na di ya arịọla elu ori ala ụmụnne di ya arịọla nne di ya ebe onye ihu ebe onye azụ ebe na ihe echetagewu different ihe ahụ gawa ihu different girls young girls offline na di ya jie ihe for 2 years so na ya agwala ha and before ma jụwa si biko ma bịarịwa nwaanyị mba nnọ na ya sị ka ya gwa m na kwa ịhụnanya ka eji ebi yes ya sị na ịhụnanya ha nọzi dị na enweghị any need trying na m kọsadogodoro mba ụwa this thing ka ya ledele ihe ọha na eze ga-agwa ya tigodo onwe gị na shoes iwuru nwoke medele imagine ya nwanne nọ ụmụnne m ọhịa ọsọ bịa gbotoro ọnụ arịọrọ m kwa onye m nwere ike ikwu kwuo na ụdị m nwere ike iji tie ọnụ ya asị nwa mba na mgbotowe ya ebe ahụ na enwere ndị dị nwere mind ga-agwa ya silekwa ihe nọ ka ya godele kọmentị ledele ma ụmụ nwaanyị ibe ya na ụmụ nwoke ibe nna ya ibe ụmụnne ndị ke nwoke na oledele ihe na ugbo ene nye ya reason ya ga-eji anọrọ na that marriage still kenye m ọnụ ụmụnne m agbotowerela m ya ọnụ enwere nnọọ ihe ọnụ ga-agwa ya ọ sị na okwu gwụrụ agwụ na ụmụnne ya kwụ ya n'okwu ha kwụ ya n'azụ na di ya na ọ tọchọrọ emotionally tọchọọ ya otherwise na ya pụta na ebe Chukwu mere ebere somebody no stand by na ka atara ya onye ka ehe na o lekwe ka ewu nwoke nọrọ na ọ gaghị ebi with this man na-akpọpụta nwaanyị n'ime ụlọ ya every night different women na minding ote nwunye nwanne ha ga-efili o send ma nwaanyị na-ehi ehi ala na otu omenwe n'ime ya ọ gbagharagodo ya echi ihe mega nga na-ebekwa n'ihi na ọ ga-efili na ọ dịla used to it na ịhụnanya nọ nga ahụ na enwe nwoke hụrụ nwunye n'anya gaga through that lane gaga that far na ihe na-agwụghị nwaanyị kọsụrụ ihe ndabe webe agbabewere okwu na mana ụmụnne m unu kwudela obi ọnụ ọ sị ya chọrọ ime opinion public opinions ụmụnne m ọ nga ọhanụ m n'ọnụ udo dịrị ọnụ